Uncle, please tell us a story. One, check. You're good, Mr. Baiso. Anyidons, one banda. Ọlụ ọbụni na lụọ nwanne m gbadokwa anya. Anything where you dey do, anywhere where you dey go, any game where you dey play, oh. Onye na-azụ okwe, onye na-azụ okwe, di nwa agaghị na-alụ ọlụ, ị na-alụ ọlụ uche n'ụdị ya. It's not a job. Can you badokwa anya na-alụ ọlụ? Asị na aka aja ọ bụ ya na-ebute ọnụ mmanụ. Ọkwa na alụ ọ na-anwụ, alụ ọ na-anwụ erie na ndo. Ọlụ draiva ha niile bụkwa ka n'azụ. Ọlụ kọndọktọ ha niile bụkwa ka n'azụ. Ị na-achọkwa anụ ga-apụ, onye ọzọ na-achọ ọnụ ga-apụ. Ọzọ okwe Jungle no be for lazy man. Onye ọbụla gbadokwa anya maka na ife na-emadịrị izije. Ọzọ okwe ọkwa ego ka eji achụ ego. Ọkwa uche ka eji akpata ego. Onye na-azụ okwe Pastor, when they pray for you, brother, 24 hours. When they say na bubue, Okwe kona su. Makide bulike nata, it's all pastor gaba. Okwe nyasugo. Onwe lokwa na bo, Okwe ibo. Yabu Okwe mekwive, Okwe nnocha. Ụfọdụ sụrụ bụrụ lọya, ụfọdụ sụrụ bụrụ ticha. Mana ife dị ya n'ime m, ọzọ mgbe gbada anya ya. Ịma na-ebe onye ọsọ lụrụ, onye na-ejisi ike n'ụwa. Ịma na ọ ga-eluwe, Okwe bụ ịgbalụzọ ịma. Ebe iji onye na-azụ okwe, maka na aka bụ okwe dị n'ụdị. Igbo ka ọ bụ okwe oyibo. Ịchaka na fiogo na-akpaliela tie n'ube oyibo. Ịchaka ike ka ị na-eti fiogo na-akpaliela ihe na Anyidons. Egwu mmụọ ka ị na-eti ị na-anụta m ife Chukwu nwezo ka ebili ọnọwụ onye ji bụ isi wila ichi mekene. Sugarman nọ na New York onye mkpu. Eze mkpọrọ ododo na New York n'iri ụzọ. Ọgbapụlụ ụzọ ka izizi na mike mekele. Ene nwa dịdị ka Chijoke Franklin onye mkpu. Empire CBN na mụ fụli. Million of Sumerio, Million Enterprises. Ibe anyị Chukwu nwa ọgwụ walụ etima. Ojigo ndụ ịbọkọ. First class mixer.